Ndị Oraifite na Anambra steeti bịakwanụ nyere unu nwanne unu nwaanyị aka. Emeka Ọfọ na Oraifite, Mampasịmanụ na ndị ọzọ, biko unu bịanụ nyere unu nwanne unu nwaanyị aka. Ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a bụ nwanne unu nwaanyị. Ọ na-aya enyemaka unu ka o wee nachiyata na Oraifite. Ebe unu fụrụ ọnụ kịta bụ obodo a na-akpọ India. Ama m ife ụmụ nwaanyị be anyị na-achọ eje n'obodo a na-akpọ India, eje na Ghana, eje n'ụzọ ebe afa na-eje kasị ma ebe Libya na ndị otu ya. Ama m ifefa na-achọ ebe ahụ. Iju afa fasị na-achọ ọrụ, mmadụ bịa ọkpọrọ otu na ọrụ ụka nkụ ebe a gobịa ka enye gị ọrụ. Ọdụ ụka ndị obodo ahụ nafe enwetachago ọrụ. Na ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a bụ sọ mma sinsi o ji wee ji India nwa ahụ afọ ya unu fụ ka ọ dị ahụ adịghị ya. A sị na-edebere ebe a na-edebe ndị a na-ebuna unu ya bịa ka unu gere ife okwu ka ọ ghara isi n'ọnụ wee pụ. A sị esotosa vidio na ọnya nwa ka m ji wee mee wee na-ayọ ndị Oraifite biko unu gbatara unu nwanne unu nwaanyị ọsọ enyemaka ka afụ na ọ natalụ n'udo, ka unu nye ya ego kpọrọkwa ya jee ụlọ ọgwụ ka eje gwọgasịa ya ife na ya ka ọ fụkwa na ego ya eji bido afịa na o jechaa nata ma ọ chọọ ọrụ na-alụ. Ka ife anụnwa bụrụ ife ịdọ aka na ntị nyere ụfọdụ ụmụ nwaanyị na-achọ ka fa jakpa, ị na-achọkwa ịjakpa mara obodo ị na-eje ka ọ ghara ịbụkwa obodo ị ya ajakpa ruru ebe ahụ. Ibebekwa anya m na si nyere ya aka ka ị natawa bụ unu. Mgbe ahụ ịfụ na ogeri anụgodi na abụ mmadụ nke ka mma. Ọ bụkwa na ya anọdụ ebe ị nọ n'onwe bizinesi ị na-eme na-enweta ego, ọ ka kwọrọ mma dama isi ka ije ebe obodo ụka mma ịfụ ọnụ ọkụ mmụọ na-afụ. Ka hapụ unu ka unu gee ife okwu. Great Nigeria, abeg, this our sister, her name na Oyi. She don dey deportation camp for the past a year and 4 months. She's from Anambra State. Anambra people say they go help am. For the past 1 year, they no dey help am. Right now, government say they wan give am free tickets, but she no get money. She no get money to do birth certificate. And if she reach Lagos, you no go see money from Lagos to Anambra. Abeg, I use God beg all Anambra people for India. You people can do it. You are more than that. Abeg, wanna help this my Anambra sister. I use God beg una. Wanna not let this girl die here. You know they see food they shop, see phone. You no get phone. You no get anything. Abeg, wanna come help her. She did this deportation camp. Abeg, Bangladesh detention camp. Now she dey. Abeg, wanna help her. Abeg, a year and 4 months. Abeg, where say you from? I'm Oraifite onye kwụsịgo gwa ụmụnne gị si abịa nye ego aka ikelecha ha gwa anyị ndị aka enwe ike ịrụta ụlọ embasi emego nke ha ya eme. ụmụnne m do nyere unu maka anọgo m ebe a mọda 1 year plus na 1 year afọ m do nyere unu maka biko eji Chineke wee ndị basi chọrọ enyego m free ticket mana ọ ego m ejikwa transport na from Lagos to Anambra ego na airport ọ dịka ha na 100,000 kọrọ ibu ego aka onye ọbụla ha ji pọt. biko nyere m aka Chineke gọzie biko unu nyere ya aka biko nwanne unu ghara inwe nsogbu ebe o tee na ọrụ na 1 year plus anyị nwabịa bịa miti ya ebe a ị gaghị enwe serious problem. A na-enye nne ebe a the girl ọdọma ebe ọ da-anọ ọ dị mma ọ dị ka ahụ na ahịa. Biko ka ọ ruo ndị be ya aka ka enedi ya anya ọfụma. Thank you.